Ndị na-esoro Agbokwe TV anyị ekene unu shunu deme maka isoro anyị ọnụ unu nwoke ọnya ahịla Chukwuebuka ebe anyị nọ tata bụ na-enuru unu anyị bụ nwoke bụ injinia Osita Ugochukwu Eze na Amaagụ Ugwu etiti Amaokwe ewelu onye anyị na ya nọ biko ị ga-agwa ọha na eze aha gị biko o bugiri ihe meleta nwa na ekene na-ekene onye ọbụla. Afọ m bụ injinia Enokwe Okechukwu. Obi dị m aṅụrị in as much as ihe mwute na our senior brother Osita Eze bụ onye anyị ga-asị bye bye for the last time today. Mana obi dị anyị aṅụrị n'ike nke Chineke na ihe niile gara ọfụma. Ekekwe ekene ị na-ekene ndị bịa sọpọtụ nshi ebe dị iche iche. Ihe na-ekene ndị bịa nyela anyị aka today wee fichaa ya mmiri bụ na ihe akwa agaghị ebe na be ha. Ha agaghị awụchukwe ndị ka nwanne anyị wụchuru. Ọ ga-adịrị ha na mma. Ha ga-adị ogologo ndụ and okwu ha ji bịa ha ga-eji ya wee na Chukwu ya agọzi ha. O daalụnụ isi n'ike. Anyị ekene gị maka isoro Agbokwe TV, daalụnụ.